Governor Otti, governor of Abia State, visited Mazi Nnamdikanu na Sokoto Coronation Center. Do you understand me? Ọ bụ na ị na-ene anya na vidio ma kịta na ị ga-afụ osi from Daily Post ebe ọ sị that na Governor Otti visit Nnamdikanu in Sokoto prison. Now, Obiana on there said that na the Abia State Governor Otti on Sunday visited Mazi Nnamdikanu, the convicted leader of the prescribed indigenous people of Biafra at the Sokoto Coronation Center. Do you understand me? Watch Yakita na since I convinced Mazi Nnamdikanu onye chozi ya ide article ya otinye prescribed. Do you understand me? But o eventually ịkọwalịga ebe a and the movement ma Otti na-eme because ọ kọwalị sị that na this movement adigo initiate go before we convince Mazi Nnamdikanu we transfer here from Abuja to Sokoto. Do you understand me? And according to the news, government of Sokoto company kwalia we gafunya bụ Mazi Nnamdikanu. Now, ọ na-akọwa mbụ gọvanọ Otti na-akọwa na ihe o ji wee jebegodi ife a bụ ka Mazi Nnamdikanu ghọta na echefuru ya echefu na ije kadefa n'ụkwụ. Ịghọtago na a na-atụnye okwu ọnụ and na court of appeal ka dịkwa open na ha nwere ike ije ebe afọ but ka a na-eme nke afọ fanwa anakwa emove political negotiation and political dialogue. Do you understand what I'm saying? Now, I'm ife nchọ ịkọwalịga ebe a abụ m somebody ga-abụ mpụta ebe a gwa nke ife the way otu wee dị. Ịghọtago, doesn't matter how you feel about it. I don't on social media because achọrọ m ka you like ya m. I will just tell you the honest truth. Ghara na agbago. If you like understand the message. If you like keep on jumping up and down with your emotion. But one thing is for certain. Reality is reality. Do you understand me? It doesn't matter your emotion. Reality. Do you understand what I'm saying now? Now, forget one about supporter of Nnamdikanu bụ onye IPOB nọ na Nigeria. If at this point in time, the time you need iji nwayọ pipe or low, now monitor the movement of things. Ọ bụrụ that na ịka nọ n'ime ọfịa wee na-akọs mayhem in the name of afa Mazi Nnamdikanu on your own. Ife nji agwa gị ife abụ at this point in time, inwe ama azuzu akpataghị aka, they will deal with you decisively. Onwere any lawyer kịta nwere there's a outstanding because of gịnị na the group Nnamdikanu na-read now na convince Nnamdikanu not until I ratify this issue which na Otti kwuru ya no ifefa na-eje and ọ kọwakwara blame kwa government in some certain areas not because of mismanagement but the issue of Nnamdikanu ji wee escalate here to ebe ọ nọ today. Amami what ife anụ na-agwa gị. So at this point in time, ọ bụrụ na ị nọ na ana Nigeria wee na-aka akọ Biafra wee na-abụsị na ịbụ member of IPOB wee si na ị nọ n'ime ọfịa wee buru egbe and n'ife iji eme because of Nnamdikanu ji nwayọ kwa ile onwe gị ugwu. Ngwacha gị chọọ ịnụ fine, ị chọrọ ịnụ no problem, but with time you will understand my message. Na ụmụ ife nchọ ịkọwalị gị ebe a anyị ncha niile ma nke nwa kịta na anyị na-ekwu ka Nnamdikanu pụta anyị na-ajanye ndị politicians ya ka wajere ije Nnamdikanu na ije afa na-eje. Do you think no ije ọkụ agbangara anya no ordinary ije iche na ọ ya abịa elu kịta negotiation mbụ political solution or political dialogue iche na-elu ebe ahụ akọba akụkọ ngwanye anyị Biafra kpọnyezi anyị Nnamdikanu ka anyị nabazie. Do you understand? Mara amara mbọsị ọbụla ejegide political dialogue a Mazi Nnamdikanu wee pụta mara amara that no trade by barter nke eme. Ama m na yala like okwu na-agwa gị because unu ada like onye na-abụ eziokwu. Do you understand what I'm saying? That is why ya pụta ebe a na m agwa gị na ọrụ ọla bụ ebe a ka a na-ebie. Onye anyị too much izetuo ya onye ọzọ buru. Imegide ife anụnwatụ n'isi gị na a na-aka akọ Biafra ibe wasted soul. Ana m agwa gị ebe ahụ
Ama m na like eziokwu a na-agwa gị, ọ na-agba gị agba, and that is why I will keep on coming out here telling you the honest truth. Anọrọ m n'onye pụta na social media na-ebitiri gị around the bush, oh Biafra is coming, Biafra is coming. Ada m akọ ụdị akụkọ afọ. Simon Ekpa mechaa anyị unu countdown mbọsị Biafra ya abịa. Today fana Biafra ijegide ije akpa ya gị bewesoso. Let me ask you now, o nwere onye bụ egbe nọrọ n'ime ọfịa kịta na-eme ife Biafra? Papia nọ na main market atụ kontena? The answer is no. Ọ gị nwe azụ nwụrụ na skuulu ka a na-achọrọ ọcha ị na-ebugharị egbe wonda agbagbuo gị enwufuo. A gwara nga ebe a wee sị that na ife ọbụla gbasara ndị Igbo bụ collective effort. Ọ bụkwa na ndị Igbo niile adịghị ekwu maka ya, zere onwe gị. I know why I'm telling you this. Maka I'm been sure na one day in no distance time, Mazi Nnamdikanu a ga-emecha negotiate ya, count or balance ya, mali way forward. Ifụrụ ife nwanne ya nwoke kwuru na ya nọ na round table, kedu ife anyị akpa na that round table afọ? What if at emesịa ala Nnamdikanu wee pụta wee sị gị nwoke m onye ọbụla ka mụ down? Ụwa zuru ike nwere ndị isi wee mama solve. Many of them buy on the process. Kedu ihe bụ their gain now? Iche na Nnamdikanu ga-anọdụzi ebe a because of you and I for life imprisonment. Do you know the meaning of life imprisonment? Do you know your meaning? Iwere emotion weteregharịgide ibe a niile ịgafere. Ndị Igbo will keep on moving on. I'm also happy na a lot of our people kịta na-apụta na-discuss issue of Biafra. Kedu onye Biafra mụ na gị na-abụ chọrọ? Ọ Biafra nke unu na-attack gari people na social media? Kedu dịka society unu ya anọ ga-adị? Now, kedu ife mma bụ political negotiation? Kedu ife dị ife afọ a na-ayi negotiate? You don't know. Like here is Otti kwuru, ọ sị onye ọbụla calm down. Anything kita anyị na-eme kita, you are just implicating things. Do you understand me? If you like to hear, hear. If you like, you no problem. Ọ na-agwakwa gị again azụ onye Igbo na-anụ ife anụ na-asụ. Ọ bụ na ịbụ onye IPOB na-ekwukwu Biafra na Nigeria kịta, jiri nwayọ stay clear until I solve issue gbasara Nnamdikanu. Failure to do so, ndị a will deal with you na ebi ụwa gị ọzọ ịnụ the word Biafra. Ịda is gbagbuo onwe gị n'ọsọ.